Thank you. Adamu madam. Like immediately we like camera la wala so pa mo wo shakwa okay belanga before mba kwa ele hita iberibe na TikTok here awu iberibe aha zaga iberibe mna ko tali he no here aha village mo ibere awu ibere hello body shina no here astra okay man yo la mere ba na padi wa kwo yes sir yes sir atro me ezoku no no ge here and don't joke with what I'm doing here yeah when we to that guy she be here ochi now the way camera na love ma get below to get la man nala the way be reflection na gonna reflect here enya we pona ka ma mana me wu nwoke me wu nwan tonu onye nwene ki ele nwoke gara n'ụlọ ya chere ne ka alama bishop up and down ele elia aga ni no wardrobe ana ke hu to o bra buru ibu ka wo to de o to ha bishop o to ha na wo to ha last of ma what type of nonsense is this? Do you think I'm playing here? Sigishe kere mana no Ranga bia bulu gemele shegre mana kamana no wana ana yiri shi amana ma ge bia wuli ge elu here hey ba ni me wo gene come closer bishop mu were phone mu da sana ala were phone gene ke ba ni me ele goof ina nge ha na ngu goof ina ngu goof inwe ke yikwere no ya akoga ihe every day bishop o ten the village in the Sarihima o bia to the village no se desi ihu mba e ga awata bishop all long story bekodota ango barage mba o ele ihu gi ji ye onye akoga ihe every 24 hours bishop ihe a hapu me interview ihe ahụ nwere ke ya me ịchọta ji o nwere ke ya ga chọta ji agwụ ndị ụmụnna anyị ọmụ aka ọ mara so ihu ma na-atọkarị ọchị like ị ga awata hapụ ka hapụ ịga side ahụ ngapa ịga that side nye mem jebege the interview wo ka mata everything so that nwoke aga eme mistake na ndị ya elehe fakabara ihu gị iji ye stranger elehe mere ihu gị ji ye stranger o nwere nwoke ga-anụ na ọ dịka ihe ahụ ugbu ọ gazi ekwe abịa ihe awụ m bịara iche enwe echi okay chọrọ iji aghụghọ bịa na ka nwoke gị mba elehe mere na ihu gị ji ye ihu amadi ọha nna bụ na-ehi ụra ewekwala iwe onye wele iwe m jụkwa gị ihu gị gị sị m ewele iwe alụrụ m Chineke ọ Chineke kere Chineke kiri gị ihu ke m ga-akpuchi m were wig kpuchie ya ikpuchie gị na tam kpuchile ihe ọbụla masị kpuchie wig ga mkpuchie ya m na-ama mma na ma wuchi mma cover stranger ihu ga yiri stranger visitor face e gara aga mapụrụ na awu ihu papa m ka m yiri aga no me yi nwa nebo hey them you aha Ugomma Gomonya Doggy
Bishop Ugoji. Edafola. 24. It is 24 years when you are. Oh, Bishop, I want Chineke now. Hapukano. I want Chineke. Nearly let Chineke for the man. It's it which 24? Don't 24, yes, sir. Huh? Yes, sir. Nearly let Chineke. Bishop, as you come now, while you are maybe I'm serious. Do I read that's a washing and set a cable? I'm seeing it 24. Up here, man, your teacher condemn mother, no, John, I touch up me about with him. Which damn you. Damn you, I'm to look at you. You got to do. You want to get your power. I wouldn't you who give him. And I'm going to say it from now to the second one. Okay. Sorry. If you're not ready to have this interview, you got that. No. I'm going to get one of my march. And when we have put up with now you use your hand to talk straight around. Hendro get a stranger, a lady who can you stranger can I call your dog? Ah, Papa, when I walk away. Pagan round. Pagon one. Donna, Mom sem Pagan one. Donna, I'm born do. No, Nemdo. Oh, do. Nagon one. Guinea Bria. Poison. Yes, sir. Poison. The Lero Sana. Don't lay in your poison. One year working in your poison. Let me, man. I want them Nigerian poison. Why are you people like this? Let me, man. I confess, yeah, Bishop. Yala so gang my daddy may brumoto on your mamma on your mele to Korokoma here. Daddy man, Yaramoto put up. You root all ya boo hon. Dana moto. Before ya, this serious. Yes, look, Yala one year working do task so gang on my look what happened, money I got your time, mammy, put up 40 away. Ya rush your log, ya back 7 days. One day I walk out and move my back of that bomb, mess up, but upon one working all their match and home and when I got what I demand, then a hospital. Ya run the 7 days I didn't put Tarakuma. After 2 days, ya one. The man then I am sick. Tabahare and I question. That is what they are saying. I pay for each other. I got survival condition now. So, no, plan a village. I'm one donna, sorry, na. Omo, a logo na family. Magalo already. Hello. Emola nwa. Gele ke na aru na Australia. Nigeria me chef. Australia. Enya, tola she boy again na patia woni Igbo kan wa dey onye different country. Australia wa another country, Australia wa another country. So I want mama put no Australia. But catering like occasions. More occasion, no more kind of work. Ibele wine na wine mbo. Make a jumba. You want a vibrator? Am I ready? Go. Akuko jadoge. And when you are na family mpage mo wo side dem mage. Open them pam ge wandara because you see abakocha ha no. Hem troge. And when you are no de family of Farah from father side ndi ndamundi nwara ara baga kọwara gufu kọwara normal ara na agba mmadụ nke ọzọ mgbe m na Nigeria wugu because that ejidere ya ka eye na ụfọdụ na-asị na awụ ya mmiri ya na-eti so abịa bubazie ya na one room mgbe ebe 3 days ekwe ya pụta ezo nke ahụ ọ dịkọ ihe ọṅụṅụ
Okay, ara go for one. Okay. Ara one. My family. Obodo onye ọzọ akọrọ chen na ụlọ nna gị. Mba nke ahụ gbabara n'ime ahịa o wetara bread si mme bịa taa so the woman ịkwa ihe a mere n'egwu ya fọsụgide the woman ịkwa atọ otu a ka ara si gbapụta ma ya ọnkụ ihe etekwala. Okay. Ọnkụl ara ya wụ ndị ara abụọ n'otu family. Enwere onye atọ ara agbaghị ahụ. Ọ naanị abụọ ka ha dị. Okay, ara abụọ na family. Iji aṅụ goof. Iji agba club. Yes. Ịgbala akwụla mbụ. Atala gị n'ike nshi ebe isi anyụ nshi atala gị mbụ. Mba. Iji agwụ ụra. M na-agwụ. Ebere gị ugwu. Mma m biri nke ọjọọ sef ha chapụta na nwedị ihe ha hapụrụ n'ebe ahụ. Ha biri ya nke ọjọọ ihe ahụ adịghị ma onweghị ha hapụziri ma elu ebe ga na-emeta onwe ha biri ya nke ọjọọ. Tele Rosanna. Onye bere dị na ọwụ nne gị ka ọwụ midwife. Amana m oche ya na ndị nọọsụ si mee ihe nke ahụ ọ na mmadụ pere mpe. Ekwesịrị na-ahapụ ụmụ nwaanyị ha too ha jiri aka gị ha gaa die na achara nke gị chapụ ya achapụ. Bishọp mela gị meweji a na-enwe ebe ị ga na-akpatụ aka otu a filins adịzie. Tele Rosanna. Ibu na isi ya ahụ ọ fọchara dị nọọsụ ibepụzi ya mara na onwe ihe ọ hapụrụ. Is okay. Donna ke wukwa ka de gba. Ọ na-eme m nazi eme enjoy ya. Don't worry, I mean understand on the mega affect. I know what it is all about. Donna. I'm a woman on the no nimia. Okay, thank you. No, you are saying the truth. I like the sincerity. Nah, don't mind these people. Don't. Kanda achapụrụ bata na-enweghị nga na-emetụ aka. Bata atawa ga-eje mụ ṅara. Ele n'ihe na-ekọ ihe mesịwanụ gị n'ahụ gị mụọ ṅara. Sometimes bishọp nga atịrị gị asị onye na-ata m ebe a na-eme sometimes ya sị m ị na-adị na-eti mkpu dị tim bịazi ya na-ewe iwe nlezie na otu ile m bịa tiwe o nwere ndide m tigide ama mgbe nwoke ji wepụta ihe ya na-ele m na-etikwa ka ọ dịkwa hapi ka ọ hapụ dịka ma ọ na-ewe nwoke iwe ya dịka ọ na-agba mbọ ebe ahụ ma ọ na-emebi ihe ọ na-eme enwe isi. It's okay. So ele ṅara gị this all ihe m na-etiri ya ọ bụrụ na m na-efeli ya. Genotype gị. Blood group gị. Positive. Congrats na or number gị. Or number. WhatsApp number +234 366 35836. Listen, I'm not joking here. Boy, your number straight. And what your plus 366 356 366 356 221. Akwesi shi de gema. Kwesi ona no munne mpage gara agbaga. Boy, your number Chineke agbaga ọkụ. Ka m weta no phone m nke ọzọ wepụtakwa. Ebu mi anishi m ji amere wa mba akpa yiri oke ite. Braga bịa ya. Boy, your number dem you chana gwuregwu ya. Nkwukwu obi ọma soro n'oge bishop 366 358 36 366 358 36 ya. Onye achapụrụ ibu ya achapụ. A ga-achapụ